Akwụkwọ nke Mak, isi nke 3. Mgbe ọ banyere n'ụlọ nzukọ ọzọ ebe ahụ kpọnwụrụ akpọnwụ, ha lere ya anya ka ha mara ụbọchị, ka ha wee boo ya ebubo, ma ọ ga-agwọ ya n'ụbọchị izu ike. Mgbe ahụ ọ gwara nwoke ahụ aka ya bilie, guzo n'etiti, o wee sị ya, ọ bụ iwu ụbọchị ka ọ bụ iwu ụbọchị ka ọ bụ iwu ihe ọma n'ụbọchị izu ike ime ihe ọjọọ, ka o wee zọpụta ndụ. O lere ha anya gburugburu n'iwe, na-emere ha ebere ma ọ bụ igbu ha. Ma ha gbachiri nkịtị. Mgbe ahụ obi ha siri ike, ha wee sị nwoke ahụ, setịpụ aka gị. O wee gbatịa aka, wee dịghachi mma dịka nke ọzọ. Mgbe ahụ ndị Farisii pụrụ, ha kpọkọtara ndị otu Herọd ozugbo megide ya, ka ha bibie ya. Ma Yeshua gara n'akụkụ oké osimiri. Igwe mmadụ si Jerusalem na n'ofe Jọdan soro ya, ndị bi na Taịa na Saịdọn. Mgbe ha nụrụ ihe ukwu ọ na-eme, bịakwutere ya n'ọtụtụ mmadụ. O wee nye ndị na-eso ụzọ ya iwu ka o bere ụgbọ mmiri chere ya, n'ihi igwe mmadụ ahụ, ka ọ ghara ịwakpo ya, n'ihi na ọ gwọrọ ọtụtụ mmadụ, nke mere na ha gbakọtara n'ebe ọ nọ ka ha metụ ya aka, ndị ọrịa, ndị nwere ọnya. Mgbe mmụọ ọjọọ ndị na-adịghị ọcha hụrụ ya, ha kpọrọ isiala n'ihu ya wee tie mkpu sị, ị bụ Ọkpara ahụ. N'ebe Chineke nọ, o wee bara ha mba nke ukwuu, ruo n'oke na ha agaghị arara ya nye. Mgbe ahụ ọ gara n'ugwu wee kpọọ onye ọ chọrọ, ha wee bịakwute ya. O wee gwọọ mmadụ abụọ n'ime ha ka ha nọrọ ya ma ziga ha ka ha kwusaa ozi ọma, ka ha nwee ike ịgwọ ọrịa na ịchụpụ ọrịa. Onye mbụ bụ Saimọn, onye ọ kpọrọ Pita, wee mee ka nwa Zebedi dara mba na nwanne ndị dara mba, na ọ kpọrọ ha Boanerges, ya bụ ụmụ omee, Matiu, Tọmọs onye na-eme mkpọtụ egbe eluigwe, Andru, Filip, Batalomi nwa Alfiọs, Tediọs na Saimọn. Ọ bịara sị, olee otu ekwensu ga-esi chụpụ ya, ma ọ bụrụ na ekwensu ga-arara ya nye? Ha wee laghachi azụ. Igwe mmadụ ahụ zukọtara ọzọ, nke mere na ha enweghị ike iri ọbụna achịcha ndị ukwu ya. Mgbe o mere, ha pụrụ ijide ya, n'ihi na ha kwuru na ọ nọ n'akụkụ ya. Onye si Jerusalem kwuo sị, o nwere onwe ya. Ndị odeakwụkwọ ndị rịdatara site n'aka onyeisi ndị mmụọ ọjọọ na-achụpụ ndị mmụọ ọjọọ, ma ka a kpọọ ha onwe ha, gwa ha n'ilu sị, ekwensu, n'ihi na ọ bụrụ na alaeze megide onwe ya, alaeze ahụ agaghị eguzo, ma ọ bụ ọ bụrụ na ụlọ emegide onwe ya, ụlọ ahụ agaghị anọgide. Ya mere, ọ bụrụ na nnupụisi megide onwe ya ma adọpụ ya, ọ gaghị eguzo, kama ọ ga-abịa na njedebe. Ọ dịghị onye pụrụ ịbanye n'ụlọ onye siri ike wee napụ ihe onwunwe ya. Ọ gwụla ma ọ bụrụ ụzọ bụrụ nwoke siri ike wee kwapụ ihe n'ụlọ ya. N'ezie asị m unu, a ga-agbaghara ụmụ mmadụ mmehie niile na ihe ha ji ekwulu Chineke, ma onye na-ekwulu mmụọ nsọ agaghị enweta mgbaghara, kama a ga-ama ya ikpe ọnwụ, n'ihi na ha kwuru sị, o nwere mmụọ nsọ na-adịghị ọcha. Mgbe ahụ ụmụnne ya nwoke na nne ya bịara guzoro n'ezi wee kpọọ ya. Ndị mmadụ wee nọdụ ala gburugburu. O wee sị ha, lee, nne gị na
ụmụnne gị ndị nwoke na-achọ gị n'ezi. Ma ọ zara ha sị, onye bụ nne m na ụmụnne m ndị nwoke? O lere ha anya gburugburu. Ha nọdụrụ ya gburugburu wee sị, lee nne m na ụmụnne m ndị nwoke. N'ihi na onye na-eme uche Chineke bụ nwanne m nwoke na nwanne m nwanyị na nne m.